Gị chọwa ịlụ nwaanyị tụwa ọrụ ka ọrụ ṅụ. Gị chọwa ịlụ di tụwa ọrụ ka ọrụ ṅụ. Baịbụl sị nwoke ga-alụ nwaanyị na agbụrụ ya. Chọwa nnọọ ọrụ ka ọrụ ṅụ. Ọwụ mmadụ alụghị ọrụ ka ọrụ ya mere ihe na-eji agarụ ngụ na marriage. Ọ naghị adịcha good, ọ naghị adị smooth. Gị gaa school, gụọ gụwashi akpa ụbụrụ, gụọ ọgwụgwụ. Ihe na-asụ sọsọ English, Queen's English for that matter. Gị chọwazie ịlụ nwaanyị, gị ga lụọ nke na-agụ aha agụwa. Mgbe niile ị ga na-efili disgraced. O mepe ọnụ ka okwu ya etewere gị n'ike. If ị nwere gị dị ashamed of that person. Hello, onye na-aga school enweghị ihe o ji gị n'English na-eme. The word is a free word. Ọ ga-ebi ndụ ya otu ọ ga-amasị ya. Onwe nke ọma banyere ya ọnụ, ọ ga-asụ ya. Ọ sụtara ya ọsụta ya ozimoro nke ọṅụ. Otu ọ sọrọ onye na-ege ege, you are entirely on your own. Ya ekwuo gị si emeshọn mgbe niile shọt gị up. Mgbe ị shọt katara iwe na ọnọmeju ya obi, ya ebido retaliate wa, ya react wa. Befe mara asọ daba ọkọwashiala. Mana ị were onye gụrụ akwụkwọ, gaa lụọ onye gụrụ akwụkwọ ibe m. Ahụtala onye gụrụ akwụkwọ ibe m na ọwụ na ị chọrọ ịlụ onye ga-worship ṅụ because ị gụrụ akwụkwọ, ọ ga-work. Marriage ahụ ga-ebe ọpịa ọkọ. Unless gị na onwe gị gụrụ akwụkwọ, ị ga-ewetu onwe gị n'ọnọdụ onye na-agụ akwụkwọ, tolerate ya ụna anaghị ọsọ ka ịhụnụ nnawụ ka ahụ bọmbụ gị hụta ya as fun, gị smile ya. Mana ịpụta gị dịwa ashamed of her. Hello, ị gaa school, in fact gịnị ya bụ n'otu. Marriage ahụ ga-ebe ọpịa ọkọ. Gị wụrụ onye ara na-agbanwe chekecheke. Isi arụtụdọṅụ mma. Etụla onye isi kpakọrọ ọnụ, achọla onye isi dị mma. Chọọ onye ara ibe ṅụ. N'ihi na ọ bụ onye ara ibe ga-atọlọreti ṅụ. Mgbe ọ na-achali ṅụ, kekwa anwụ acha, anwụ 12 o'clock ya bịawa small. One akọ, anwụ 1 o'clock apịa, ebe niile ekpewere ṅụ ọkụ n'isi. Gị dị hot, ya chakalie ṅụ, mkpụrụ anya emewe vam. Ọ bụrụ na onye ara ibe ṅụ ka ị na-alụ, ya nwa ga-eji ọnụ ya jụọ ṅụ sị, osubirile, ọwa eburu ya. Ọ dị idizie redio na-abụ eburu ya. Ụnụ gbaracha arụ ọnụ, ọ na-abanye n'ime ụlọ. Ọ ya na-ebute mgbe ụfọdụ ị ga-ahụ neighbors. Di na nwaanyị na-alụ, ofu onye ka ekwatara ọhụrụ agbaja ose ka ọ ga-egbe ọgụ. Gị tizi isi kekwe ma hụta ya shi biri na ha abụọ dị compatible. Gị kụọ aka na-akụ aka, ọ ga iwu kill your wife, ọ ga open that door. Ọ nwunye ga-eshi na window jụọ sị who called you? Wetin concern you? Na here they give you house. Gị so, oh sorry madam. Gị lakpo n'ụlọ, ya soro ihe cotton seshie, laghachi back to ihe ha na-eme. Ha lụcha ha megere ha edozi. Mgbe ọbụla ke nwoke butere ara kenwe ara ya, nwunye ya nọ na-eche ya eche. Ke nwaanyị bulitekwa n'ara ka ya, di ya nọ na-eche ya eche. Naanị ihe a na-ajụwụ, ị chọrọ ka anyị pere ya dịkwa m ready. Ọ ihe a na-akpọ gịnị? Compatibility. Gị were onye dị quiet, ị na-like noise. Chọwa onye dị quiet ibe ṅụ. Ọ na-abụ ewu ike wee gịnị were anya na-ekwu okwu. Gị kọtọọ ya anya, ya kọtọọ ṅụ, gị eme ya ote, ya eme ya ote. Ọ na-ewere anya na-ekwu okwu, ọnụ ọ na-adịghị relevant. Ụnụ nọrọ communication na-aga with mkpụrụ aka, with anya, with ọnụ. Communication na-aga on. Ọnya na-akpọ gịnị? Compatibility. Ị gaghị adị quiet ka ị ga lụrụ onye tọtọrị. Onye na-atụkpu ire n'ọnụ. Ọ ya ekwuga ha agbakashiwa na. Gị rịrị aka n'ezi gị sị na ị na-ekwu too much. Ya takụrụ ha ṅụ. Ihe ahụ that singular word you use, ị na-ekwu flata. Ya emepe the next chapter. Bize ntu, banyezie n'ikwu bekee wụ, jụwazie ṅụ what do you mean? Ekwurukwe na-aga. Mgbe niile ahụ ga na-agbakashi. Iwu ha onye ọka, ị naghị ekwu oke ọka. Ị naghị ekwu in fact ike ọka arụ ṅụ. Tụwa onye ike ọka na-arụ ṅụ ibe ṅụ. Ọ nọ lakpuru n'elu imegodi ya ihe ike complain na-arụdụ ya. Ọ wee shie ọ pụtara ya ekwu nke ọ ga-agba ekwu. Eshi ike na-arụ ya na-enye le ṅụ sụ ude, gị le ya sụ ude. Ọ na-ewere ude biri, onye sọrọ onye ibe. Ụnụ ga-adị compatible. Gị wụrụ onye na-eru unyi. He na-eru ugwogwo. Gị wụrụ nwoke ị ga-eyige boxers, ị ga-eyige asa mmiri. Ị ga-asa ya kpam, no, ị gaghị asa ya. Ị na-eru unyi. Ihe ị na-eru wọpepero, ọ fọrọ ka ndokọsha. Boxers ị na-asa ya mmiri. Gị hicha ihu ya, gị yi azụ. Jishi n'ike tụnwe nwata nwaanyị na-asa nwe ya otele mmiri. So that gị kpata oke ya kpata oke ebe niile ada. Mgbe ụfọdụ ya wepụta ka ya oshi efe ya efe ya n'ime gị echi ya gị sị ya wepụta gị were ha ekpeke pịa ya n'ime ya etie Chineke mee
ụnụ abụọ unu peterecha gburu shikatọrọ nwa ọnọdụ too much otu onye asị nwanne nna ya anya erele ngakele ụnụ abaghị gaga kwụsa mmiri nke ị na-ehi ụra ọ wụrụ ogiri tụnwe onye ahụ ga-abata ebe ọ gaa n'ushi rum ahụ ị gaghị awụrụ nwaanyị imụlọ ị gaghị aza deti dọwara nga ọ ga-anọcha 1 month na 2 months nọkwa nga echi a na-amachi a na-ata ya ihicha imụlọ wụọ gị gaa na ke nwoke for the first time rute n'ụlọ ya ebe niile na-eke gị iti isi na bedroom ya ya emechicha bed dres ya gị na-ahụta oke agbasa ntọ hello gwawe ya ọnụ na ọ na-adịghị compatible go back to ụlọ ịmụta ụlọ dị gị move bilie gawa n'ụlọ ka ya rute ebe ahụ adịghị comfortable ebe ahụ ama aṅụ mma ebe niile na-eshi ushi ọma ya na-atọ gị ụtọ agụrụ ịlụ onye ahụ agụwa gị ọ ga-adaba because once ị batara bido ndu na-amachi ebe niile nsogbu ga-adị ọ ya na-ebute anamalụzi mara eji eme gịnị bewe ọpịa ọkọ mana gị were oke agbasa ntụ tụnwe oke agbasa ntụ ibe na tụnwe oke agbasa ntụ ibe na onye na-adị very neat ọ bata n'ime ụlọ ya na-eshi ndụ n'ihi gịnị di ya amaghị otu esi anọ ebe dị dịtị chọwa ọrụ ka ọrụ gị na-arụ na bank tụnwe onye na-arụ na bank lụọ n'ihi na gị rụga na bank kekwe di ga na bank we businessman ya single step down from that job ya ewekwele gị iwe ihe ọ na-achọ compatibility ka o nwee ike ọ na-ahụ nwunye ya anya mana gị sị mba na ị ga-arụ na bank ị nwere target na one day ị chọrọ ịwụ bank manager na your profession nọ na-enye gị obiọma chọwa onye na-arụ na bank nwaanyị ibe m so that ọ na-abụọ agbasa ọrụ 4 o'clock 5 6 ọ na-anọrọ n'ime bọkrum na balance account ụnọ balance gị dị time ọ bụla unu ji balance chanya ọ na-emetụrụ nwa ọnụ mee gịnị lawa bido that time back kitchen ga ma ihe unu ga-eri ọ mmadụ alụghị ọrụ ka ọrụ ya na-ebute marriage na-eji ebe ọpịọkọ onye be ya ekwuo dịka onye ọ chọrọ ịlụ onye be ya ekwuo dịka onye ọ chọrọ ịlụ mana ihe ị na-amaghị onye ahụ ị chọrọ ịlụ dịka onye ahụ ị chọrọ ịlụ ọ chọkwara ịlụ onye dịka gị mgbe ụfọdụ ya were ego ka iji marịa ya anya gị zo ya another thing n'ihu ya ewepụzie anya na ihe ọ chọrọ were anya zode n'ego ọ bata ihe ahụ ọ chọrọ ga na-achọkwa ya that's just the truth ọ like ọ chọọ onye dịka ihe izoro n'ihu wee ego imere ruru ego ya n'ihu gị were ụka na-agbasara ya okuko ọ batakwa na-atụrị ụka ahụ tụrịcha ọka ahụ ya elekwa ya na dọ ihe ahụ iji tọṅata ya kekwa ya were ego gwa ihe ahụ ọ chọrọ ọ ga na-achọkwa ya ego nọrọkwa na enwe ọ ga-ahụgide ego ahụ stil ya atọ nọkwa chọwakwa ihe ahụ ọ chọrọ chọwa onye chọrọ ihe ị chọrọ chọwa onye chọrọ ṅụ nwa ọrụ ka ọrụ ṅụ ga-ewuru nwoke ị na-aga ifo ị na-anụ ofu ebe jishi n'ike tụọ onye piom emanyụladis ịpụọla ya waki ya isi azụ ụlọlo ya eshi ihe ụlọlo isi ihe ụlọlo ya eshi windo wepụta na ịga ka ọnọ nga bifo gị ilo tụnwe nnọọ ka ọrụ ibe nọ gị were onye na-ebu akwụna ịtụ nnọọ one after ịtụ ọtụrụ gị tụta every night ị ga-eburu ndị na-akwụ n'ụzọ gị chọwa ịlụ nwaanyị gawakwa na ndị a na-akwụ n'ụzọ n'ihi na o nwere ihe ha na-eme ijiri like ha ịnụtọ mgbe ụfọdụ gị si ya baby dress the way dress to test ya baa ga n'ime mmụlọ gị yiri peteri were chingom mkpụrụ n'ọnụ ewere polu denwe na center of your sitting room ya na agbara gị egwu ya na stripe rụmụdị ya na-eme emeghe ntais mgbe niile ihe ụka akwụna ka ọ ga na ihe ga na-ahụrụ ihu ụlọ n'ụwa akwụna ihe niile ọ ga na-emewe akwụna obiọma ga na-akpana ị mara nnọọ mgbe ọ bụla ị chọrọ ịlụ nwaanyị chọọ ke dị mma that road kpọrọ ya so that ihe a na-eme gị obiọma ọ dressing ya ahụ gị nọ mgbe ụfọdụ gị si babe dress to test ya baga n'ime ụlọ ga-ejike ka oke akwụna tichi ngọm n'ọnụ na-atara nchakọm na-asị afa gị were ego na-efe n'ihu gị si amọch ya unu ebidokwewe ọnụ unu ga na-practice na-eme ka ụnụ ka na street ọwụ ya marriage ahụ alast ya ị gaghị awụrụ onye na-like ndị na-akwụ n'ụzọ gị ga-alụrụ decent girl denwe n'ụlọ opportunity ọbụla ịhụkwara gị deripụ ga-eburu ndị na-agba ọtọ onye ọbụla lụọ ọrụ ka ọrụ ya gị wụrụ onye oshi ịma na edenwe ya efu jiri nnọọ nwa ya ga-alụ onye oshi ibe ele otu ị ga-esi amata onye oshi tụọ nnọọ nwa agbọghọ ga wee izute gị si ihe na izu ya ezu ejidere ya nara ya eme anya gwagwagwa gị dezuo ya gị elụbata so that eshi pụrụ elo ya mara ebe otu mgbe mara tere ekpo ndị ganganga ka ọ mara ma igbuola onye ahụ na line of operation ya enwe ike ịghọtago hazie ka ide nwere izutere tụọ onye oshi ibe onye ashị
ka ọ ga-awa bịa jụọ ya madam ele ebe di ya nọ ọ ma na ị nọ na express road agbaga egbe ya sị na di ya na ọ nọ na village akụghị ọrụ ụgbọ ihe ọ na-ekwu ọ na-eche ya eche tụọ onye dị otu a ị gaghị aga chọọ onye na-achọghị onye na-atụtụ ihe mmadụ onye na-awụghị onye oshi ozube mbụ ọnwa anwa anọta na izuru oshi ihwere na-emegbu ya ifu na ya regret ọ ga-ewute mana gị lụọ onye oshi ibe gị lụọ onye ashi ibe gị ọ ga-adabara ọnụ isiokwu m wee wụrụ gịnị gị chọọ ịlụ nwaanyị lụọ ọrụ ka ọrụ ṅụ ị gaghị awụrụ a bad person gị na-achọ a good person ọ ga-adaba ị gaghị awụrụ a good person gị hụ na onye anọ dị bad gị nwa ka ịga ọ ga-adaba marriage ahụ ga na-ebe ọpịọkọ ọ ga-last ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ